Zakaz on the beats loading. More music on trendybeats.com. Kedihem genye giye oka ume Omama mazura rume Kedihem gemele sineke Uduguna Nisime Obuye kako Mesoma sineke Abu ama kaijibra Nilu Ejimiliso Akazu aru Mamani Teresa anyị maka mmiri chukwu nke Pọl dị asụ dere banyere ya sị anyị niile mere mmiri chukwu n'ime Jesu Kristi si na mmiri chukwu wee banyere ọnwụ ya ya bụ na elikọtara anyị na ya site na mmiri chukwu ya bụ dịka Kristi si n'ike ebube nke nna bilie n'ọnwụ otu ahụ ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ ọ bụrụ na anyị na Kristi bikọrọ n'otu n'ihe ọnwụ ya anyị na ya ga-adịkwakwa n'otu na mbilite n'ọnwụ ya ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ji ume a na-arụ ebere gị were obiọma nara mkpụrụ obi nwa odibo gị Madam Teresa mgbe oye mma ihe mekwara ya ebere ọ bụrụ na o meghere site na-adịghị ike nke anụ ahụ dịka ọgbaghara ya chọpụ ya na-abụ niile nke ọnwụ ka o gafee na ndụ ebighị ebi anyị yọrọ nke a site na Kristi na Jesu Kristi ka anyị ji wee gbakọ ọnụ ịra mkpụrụ obi mama anyị na nwanne anyị nwanyị Madam Teresa Mgboye Mmahie ranye n'aka Chukwu. Anyị na-eme nke a na ngosipụta okwukwe anyị nwere. Anyị kwere na mgbaghara nke njọ. Anyị kwere na mbilite n'ọnwụ nke arụ. Anyị kwere na ndụ ebighị ebi. Ya ka anyị ji wee gbakọ maka na anyị kwere na ọnwụ nke mama anyị nwụrụ n'anụ arụ abụrụ isi njedebe nke ndụ, na ọ ga-abanye na ndụ ahụ anyị na-ene anya na ndụ ebighị ebi. Anyị wee ji mmasị ya na ya Chineke etu ọbụla o si wee mejọọ na ndụ ọbụla bụla egwu agwụ ma ọ wụcha anya onwe ife na mmetọrọ ka o weli ike ọbara nke Jesu Kristi anyị na-achụ aja ya wee mezuo ya ka ọ banye na paradaịs. Olu ebe ahụ ọ na-ayọtala anyị ayịyọ na-echekọba anyị dị ka nne, ayọtala anyị niile ayịyọ ofu ụbọchị ka anyị niile nwee ike iru ebe ahụ anyị na-ene anya ya site na Jesu Kristi onye nwe anyị. Anyị na-ewerukwazi mmemme akwamozu niile n'ụwa na-etinye n'aka Chineke. Ndị ga-abịa ha ga-abịa n'udo, ndị ga-anaghachi ha ga-anaghachi n'udo. Mgbe anyị niile mgbagharị anyị niile ga-abụ àjà ka a na-ehụnyelu Chineke maka ezumike nke mama anyị n'ụwa. Na-ayọkwazi ya ndị niile nyere aka akwamozu mma wee ga ọfụma ka ọ gọzie ha, kwụghachi ha ka na ahụ ka na mkpụrụ obi site na Jesu Kristi onye nwe anyị. Anyị ga-abụ ndị dị ndụ soro na-akwụ ozu ọnụ maka Chineke gbuola anyị mkpa anyị, mee ka afọ ọnụ amaala anyị mma site na Jesu Kristi onye nwe anyị. Ụmụnna anyị kwado ụgbọ anyị nke ọma maka nnukwu ihe omimi nke Eucharistia site n'ịkwụpụta njọ anyị gaa.
Gị onye bịara n'ụwa ịtọghata ndị omejọ Kristi mebere. Gị onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ.
n'ezie ha nwere isi ọma mmụọ nsọ na-ekwu n'ihi na a ga-eso n'ọrụ ha zuru ike. Oziọma nke Jọn isi nke 11 amaokwu nke 17 ruo na nke 27. Mgbe ha rutere Betani, Jesu chọpụtara na Lazarọs anọọlarị n'ili ụbọchị 4. Betani dị naanị kilomita 4 site na Jerusalem. Ọtụtụ ndị Juu bịakwutere Marta na Mary ịkasi obi maka ọnwụ nwanne ha nwoke Lazarus. Mgbe ozi ọbịbịa Jesu ruru Marta ntị, Marta gara izute Jesu, ma Mary nọdụrụ n'ụlọ. Mgbe Marta hụrụ Jesu, ọ sịrị ya, Onyenwe m, asị na ị nọ ebe a, nwanne m nwoke agaraghị ịnwụ ọnwụ. Ma ugbu a, amaara m na Chineke ga-emere gị ihe ọbụla ị ga-arịọ ya ka o mee. Jesu zaghachiri Marta sị, nwanne gị nwoke ga-adị ndụ ọzọ. Mgbe a ga-emekwa ka ndị ọzọ bilitesie n'ụbọchị ikpeazụ. Ma Marta siri Jesu, amaara m na a ga-eme ka o bilie ọzọ mgbe a ga-eme ka ndị ọzọ bilite n'ụbọchị mbilite n'ọnwụ n'ụbọchị ikpeazụ. Ma Jesu gwara ya sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, a sịgo ori na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. O nweghị onye ọbụla dị ndụ ma kwere na m ga-anwụ anwụ. Marta, ị kwere nke a? Ọ zara Jesu sị, ee, Onyenwe m, ekwere m na ị bụ onye nzọpụta ahụ, Ọkpara Chineke, onye nke anyị na-enye anya ya na ọ ga-abịa n'ime ụwa. Oziọma osebụa n'ụlọ nke enweghị ọnwụ ka m ga-ebi ebighị ebi. Ịhụnanya na obiọma ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Chineke, biri na ya ebighị ebi ebighị ebi. Ụmụnne m hụrụ n'anya tụrụ Jesu Kristi, onye jisie ike. Tupu obere okwuchukwu, let me take donation. Any ekene kwụsị obere okwuchukwu.
achọrọ m iji okele n'ụgbọala kene first of all na-ekelesi Chineke ka ekene n'aha ndị otu anyị ndị Afraso kọlatara isi anyị n'ime Disemba na ya nwere ike ịgba aka kene gị ọ dịrị ofele ịnọ alone na parish na-arụ ọrụ esiri m maka anọ n'ebe a n'afa ndị Afraso ka m kelee gị n'afa ndị otu anyị maka ọrụ niile ị na-arụ na parish anyị ma ọ dịrị ofele ife niile n'isi ofu onye mgbago mgbada akwamozu ọla n'isi ofu onye na-alụrụ nne Chineke na-agbado ume n'aha Jesu Kristi onye nwe anyị n'aha ndị otu anyị kwa n'aha ndị Afraso bụ Association of Priests, Religious, Seminarians and Aspirants of Ogwugwu anyị na-ekenekwa ezinụlọ ma yie n'ọmụma ha anyị maka ọ dara anyị ụzọ na-amụta ka sie ike maka na Petro anyị mụrụ ụlọ anyị nye tata Petro ahụ nwanne sista ha ziri anyị ozi ya na-akpọ na fon oge tere aka sista nọ na mụna sa na-ekpe ekpere mgbe ozi gị ji wee ruo anyị akpụkpana ịgbọrọ na ozi ya pụtara late anyị wee ka nkata ọnyasị na nke abịarịrị ndị pụta mụrụ ịnọ n'ihe a na-emere ka mana nke abịarịrị n'aha ndị okwu anyị nọkwasị ebe sista dị ebe a gwara makwazi ebe ndị ka anyị si gị ga-esi n'ụlọ gị udo n'ọmụma gị onye otu anyị ka ịbụ ihe mere gị mere anyị niile anyị kpọkana ịnọ n'ekpere anyị ekpere bụ ugwu na mụnasa isie ike n'ekpere Chineke ga-agọzi gị ekpere gị na mmasị anyị ekpere anyị niile ga-eme ka mama anyị ruo ebe ahụ anyị na-atụ anya ya ebighị ebi site na Jesu Kristi onye nwe anyị aka m kere nkụzie ndị parishi nọma n'afa ndị Afraso na mbọ nọ na-agba ị na-abata ị na-afụwanye ife ọfụrụ ị na-abata ị na-afụwanye ife ọfụrụ ndị St. Albert na-arụ abatara mbanye na Fathers House ụmụ ife ihe fara n'ide n'aka ndị ka mba mmadụ na ọka ebere gị bata the total loss of pride total loss of pride maka na amaara m anya ya fọrọ na Nigeria na-emetụ ya aka 4 big batteries and ụfọ na abalị niile ọsọsọ wọta abụọ and all that but thank you very much ndị parish na alọ ọ bụrụ na ezi ezigbo piti anyị ka na-akwadakọrọ na St. Joseph na-akwụkwọ na St. Mary's anyị amaghị mụ na na-eme nkọtụ ndị obodo saa mechirikwa ọnụ God bless you ihe niile a na-etinye ebe a ọ na-agba ọfụma Chineke ya kwụghachi ndị niile na-agba mbọ na-atụ alụ na-eweta ego mmaji kwuru mmaji site na Jesu Kristi onye nwe anyị n'ụlọ nke inwenụ ka mụ ga-ebi ebighị ebi ihe a bụ ihe anyị na-ekwe ka ndị na-akwamozu na-ekweghị ekwu ha sofi ka atọ na-atọ ụtọ n'ụlọ nke inwenụ ka m ga-ebi ebighị ebi dịkwa na ọnụgbere ebukwe etu esi ekwu ya thank you very much a na-ekwu ya na-akwụgharị uche ihe onye Samụ kwuru bụ na n'ụlọ nke ose bụrụ ụwa ka mụ ga-ebi o gburu onwe mmadụ ịkpadịkwaziri onwe n'ụlọ nke ose bụrụ ụwa ka mụ ga-ebi ebighị ọsọ ka anyị ga-ebi ọsọ gịnị ka mụ ga-ebi ebighị ebi ụgbọgba m n'isi ụmụrụ ụbọchị chere ife na-echekwa ya taa n'eziokwu onye Sam ekwu ife n'ụlọ abụmụkwụ m na-agba taa n'ọnụ ọka mma na-ekwusi ike n'ọnụ ụlọ nke osisi ụwa ka mụ ga-ebi mmeri na ya ebighị Am I saying the same thing? Ihe ọ na-agba anyị ka mmadụ na ya bụrụ onwe ya onye ọbụla ga-asara onwe ya and ọ bụrụ na ị nọ n'ụlọ ọka ama bụ igwe ya maka na enwere ike jụọ ebe ya mma mgbe niile mmadụ na nwa nke afọ na-arụ anyị gbakọ tata ka anyị gbaa ebe ka anyị gbakọ n'ụlọ ụka ọgụgụ n'ọbịa ka anyị nọ ka anyị gbakọ asị ndị otu Kristi na okirikiri mama anyị ka anyị gbaa ebe na mgbe mama anyị nọ n'ụwa n'okwu ife mmapụsie ike n'ụlọ nke dị mmadụ ka m ga-ebi
longer. Onye gị na-emekọ n'ihe onye bụ yes eziokwu eziokwu o nwere ihe niile ndị a na-ekwu ka mfuru ha jee na ezi omume uru obi ọcha dị n'ụlọ ụka. Ọ bụ gị na-emekọtara n'ihe ọsị ya ndị ụka ha bọsị ya bụ ya daba na-ekwu ukwe na-efe mmeri nsọ ka gị were ọ bụ onye bịara na-eje ga-enyere anyị ga-enyere aka ka o jee rụọ. Jụọ onwe gị ajụjụ n'ime mmụọ na eziokwu ị na-ebi ndụ tata ka onye ga-ebi n'ụlọ nke ọcha bụ ọgba biri na ya ebighị ebi. Ihe ọgụgụ bụrụ ihe ga-abụ ụgwọ ọbụ na mkpụrụ ya. Ana m ajụ ofu ajụjụ ọ bụrụ na ị nọ nso ị ga-abụ oge mkpụrụ ajụjụ ọ sị n'elu ugwu a ozebụ ụwa Chineke ga-emelite ga-akwado ọrụ ndị nke ya ndị mara mma ihe a na-akụzi mmanya bụ sọ ụtọ na-ehicha anya mmiri eyipụ ha akwa eyibegezigbo akwa ọmalịcha ife mana ebee ka dị nwere ihe rụba n'elu ugwu. Oge niile agụrụ ya ajọ na ajụjụ kedu ihe katara na ndị nwere abalị oriri ya n'okporo ụzọ. Kedu ihe o ji wete kwado onye n'elu ugwu ọ bụ ọchọ kedu ihe maka na ọ bụ mmadụ n'okporo ụzọ ịkọtasị Josef ịkpado gbado ịjụwa kedu ihe a na-eme naanị eri oriri nke ejiwe imege ịbrachi ya maka ori nke nwere ori mmadụ niile imege iri biri nke gị ịgaba mana ọ bụ etu a o ji etinye ya ebe n'elu ugwu kedu ihe ọ pụtara. Okwu oriri mana ọ bụ onye kwekara na ya ga-eru ebe ahụ wee jee ugwu a megide wee ruo ebe oriri ya nọ sọsọ onye ahụ ga-eme gịnị ga-eri. Everybody is not mana ọ bụ onye ọ na-abụ na ha na-akpọ ya erute bụ mgbe a na-eji mmiri ọṅụṅụ na ndịda ugwu ugbo ịlụlọ. maka Teresa Mmalie onye hapụrụ nwa nke a ka Chukwu mee ka o sorozie ugbu a keta oke na alaeze Chineke n'eluigwe. Ezinụlọ mama ikwu na ibe ya na ndị na-emerụ ezinụlọ ya ụtọ ka Chineke kwụọ ụgwọ ezi ọrụ niile. ndị bịara ebe a iji okwukwe
ikwe were were ihe ebere n'isi mama anyị ka anyị onwe anyị na-akwado maka ọnwụ nke anyị site n'ibi ndụ dị mma mgbe niile ka anyị were nwee ike na njedebe ndụ anyị inweta otuto nke alaeze eluigwe. Metie n'aka nne nke Chukwu ka o buru fa hazie fa otu ọ ga-esi wee dị mma ọfụ imere anyị ya karịa ka uche abụọ. Anyị ga-eme nke a site n'ikpe ukwe eji mara na anyị ọsọ. Obi nsọ Maria kasị onye okike na onye nsọpụta nke ndị niile kwerenụ, nye ndị niile nwụrụ anwụ kwerenụ mgbaghara dịịrị njọ ha site n'ekpere anyị, nyekwa ha mgbaghara ha nke ha na-atụ anya ya mgbe niile. Anyị yọrọ nke a site na Kristi onye ọma.
Odi mmanụ biko n'ala ogige anyị na-ebunye gị maka nzọpụta Teresa ma odibo gị ka Kristi nwere obi ebere kpee nwanne anyị ikpe maka na o kwenyere na Kristi dịka dịkwa n'ọnụ nzọpụta ya. Anyị na-arịọ ka site na Jesu Kristi onye nwe anyị. Ihe omimi nke okwukwe ndị nwenụ ebe anyị ọnwụ na mmechi n'ọnwụ nke ya bụ nwa gị anyị ebughịra ya iche iko nsọ nke nzọpụta na-enye gị ekele ndị niile kenyere anyị na ndị tosiri etosi ịkwụ n'ihu gị na-efe gị anyị ji nwa na ya ka anyị bụrụ ndị kecha oke na ahụ ọbara nke Kristi bụrụ ndị a ga-ekwe ka ọma ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ cheta nzukọ ahụ gbasara ụwa niile mee ka o zuo oke n'ịhụnanya ya na Leo 14 okwu anyị Valerian Archbishop anyị na ndị echiri echiri ya. Cheta mmadụ gị Teresa Ogborie Maria onye isi ụwa akpọrọ ka ọ bịakwute gị ebe ejikọtara ya na nwa gị nwere ihe ọṅụ ya ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnụ ya. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnụ rahụ ụra were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ imere anyị n'ebere ka anyị soro wee n'ọrịa ihe nke Chukwu na Joseph gọziri ya ndị apọstọl gọziri Albert the Great nsọ Teresa nsọ Cheke bụ ụwa tụwa ka anyị soro ha na-etobide edoghị ebube site na Jesu Kristi nwa ya.
site na ya bụ Kristi anyị sonye ya nakwa n'ime ya anyị dịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ n'otito niile si ya dịrị gị Chukwu nna Chineke niile site n'ụwa tụwa niile.
Anyị bụ ndị nata sakramenti nke nzọpụta na-arịọ arịrịọ maka nwaodibo gị na mama anyị Teresa, ịgụnyere na ndị bụ ụmụ gị mgbe ọ nọ n'ụwa site na mmiri Chukwu. Ugbu a ebe ọ bụgoro ụwa nwa mee ka ebere nke ịhụnanya gị gụnye n'ọgbakọ ndị nsọ na eze gị n'eluigwe. Anyị na-arịọ nke a site na Jesu Kristi onye nwe anyị. Kamludi Madam Teresa mgbe mma ihe n'ihi iwu Chukwu na mkpụrụ obi niile gbara aga. Kamludi ha zuru ike na mma. Anyị chọrọ n'aka St. Albert Great Family ka anyị kelee Chukwu onye nyere anyị onyinye mama anyị. Anyị nwere isiọma Evangelistic a number of times. Dịka nsogbu mgbe anyị na-akọwa mgbe anyị chọrọ just to attempt ka anyị kọwa onye mama anyị bụ kọwara dịka onye okwukwe ya siri ike. Anyị emetụrụ ya ka ọ na-akpagharị na-egosi okwukwe, mana attitude ya, omume ya, ma fada gị kpere ya ekpere ya na ụkpụrụ ụmụ ya ọ zụrụ azụ na-agba akaebe na nwaanyị a bụ nwaanyị nwere okwukwe. Anyị na-arịọsi Chukwu dịka anyị si na-ekpere ndị ọzọzọ anyị ga na-ekpere ya ka o site na ekpere ndị anyị na-ekpere ya ekpere nye ezumike ebere na alaeze ya nke mbụ. Nke abụọ, ọ nọrụzie n'eluigwe na-ekpere ndị be mmadụ ihe ekpere ka okwukwe afọ sie ike, na-ekpekwazị ife ekpere ka e nwee agamnihu tọrọ atọ, ma nke a na-afụ anya ma nke a dị afụ anya. Yes, anyị mana nwere nke a dị afụ anya, ka e nwekwo nke a na-afụ anya ka e nwee ịdịkọ n'otu. Indeed, ka ọnwụ mama anyị bụrụ njedebe na mmalite ọtụtụ ife ọma na be ndebe Marie, be ndebe iwu Chukwu na ndị niile ọnwụ ya metụtara. Ama na enwere a lot of families afọ Ezeka from a whole lot of families ọnwụ an elderly woman 80 something years ga-enwe a lot of connections ọnwụ ya ga-emetụta. Anyị na-arịọ ka enwekwe spiritual connections ga-enye aka to attract progress after metụta all the families this woman metụtara ka ọ bụrụ in fact one of the signs that she is in heaven. This is our prayer through Christ our Lord. Nnabata ka anyị ga-anabata ndị mmadụ, emesịsịa ndị be mmadụ ihe ekele ndị mmadụ. Nwoke ya ekele, sista ya ekele. Why sista ya eji kele? Maka onwe ndị sista n'ebe a, nwee ndị otu ya n'ebe a, ịmara ndị fabụ. Dịka ndị religious si eme, ọ bụrụ onye isi mmadụ ebe anyị kelere ya, ọ bụrụ ingratitude, ụlọ osi ife dị osi bịa, mmadụ ife ịkpasị ekele general ignore ya. So give sister okele sitie nke nwoke gozie ha niile. Nya bụ anyị na-anabata mmadụ ncha ndị sista niile, mana tupu anyị anabata ndị sista, fara kara anyị chief ụlọ anyị was the chief celebrant nyakwukwu anyị bụrụkwa nwanne anyị ka ọ bụ. Mana maka ndị amasịrị anyị, fada gwara Chukwu Reverend Fada Dr. Daniel Onora, ọ bụrụ na ọ bụ nwaanyị etinyere n'ihi ndụ agụba mana ọ bụrụ nwaanyị, mana mama ya bụ onye ndụ agụba, fada ndụ agụba ka o si agụba. So ị na-eme ya anya, na-eme imi ya n'elu obi anya, na-abụ ndị be ndụ agụba ebe ahụ. So fada bụ lecturer, in fact a senior lecturer na Tansi
Theological Seminary in Onitsha. Abu Nigel to an expert in scripture or parallel scripture to PhD Rome when I dance. So, so fiancé okay. The guy that to go near scripture. Kaman to go near scripture. Can we be teaching? Yeah, Father. Can you find us, Father? Father is my very close friend. More or less, just 1 year. Went off Father. From a day signing. Yes, my father. So he is doing very well. So I want to thank him for coming around. Obiakene, Nafande, the father, the sister, the brothers, and then Aponechi, Chichi, the other, Nufukosi Kenani, I suppose, Nafa Parishian, Nekene, the sister, the father, Lukweba, Kenani, Galata, and Mama, the St. Joseph's in Jackson sometimes. Nazifa, St. Joseph's, Bumoda Parish. St. Albert, the modern parish. So, I need to be second of the first. Yes, man. When St. Joseph was St. Joseph, and it was St. Joseph, so powerful. Man, even about now, but the book was St. Joseph's. Man, Old Testament. Animal New Testament in Jesus' name. Family no, parish the best parish in the world. Sister first. Before when I look at the second. Jesus. I'm making that one my I'm making the sister down again. What do you have is next? How you look at them? I'm making nice. Who couldn't get them? I couldn't get them. It's not just Christ from the line. Let the never do again on the line. It's great to have a lot of Jesus Christ on the line. Imana mamuna kene sister mana pam just kene Authority in Jesus Christ. Madame, there is someone that I'm going to be able I'm making a father alive soon. But they can have a police school. Father police school. That's not taking it up and they come not by Jesus Christ. I'm making a last night. Who goes in Google you and I got up every Saturday in Naples. Still on Jesus Christ. Get out of it too much, and can I say those of the rich on the Macaulay Benova, Dinelaka, Amasa. They were so large, and then Yalaka, the wire, I refer to you, Dallon in there. As on the one parish, they were one wire, Dallon in there, God bless you. The band, I don't know, Chineke Gosia, the Masaba, I follow, one day the jacket, I follow the Chineke Gosia. The church prefect didn't and Amapono can also police didn't never want you to far. Because never uniform honey came and you follow to go see a one. I'm about to have a problem come now. I'm better than Mochi. No, so I'm happy with the progress at the you see the Father Chubuzi, organized the line. When I belong to St. Joseph, they can be a
iwe sị na anyị bụ Old Testament anyị agwaghị nọ na Old Testament ka New Testament si wee pụta just when ọ na Old Testament ka New si wee pụta ọ bụ na enwere Old Testament anyị nwere New Testament ba mana anyị nwere obi ọma anyị na-ekpe ekpere ka nwa gịnị ka ọ bụrụ eziokwu ya na-aga n'iru anyị ga-atụ egwu na-aga na anyị na-asọrọ n'ọfọ na-aga na mana ma aka mara na ebe onye ọsọ ruru na onye ije ga-eru ya anyị niile ga-eru ya n'ụwa ga-abụ onye n'igwe si na Jesu Kristi onye nwe anyị. Dịka ezigbo ndị otu Kristi ili ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị site na okwukwe anyị nke anyị nwere na Jesu Kristi. Ya mere ka anyị jiri ụmụ umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o bulite ahụ mama anyị onye anyị na-eyi ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na ike nke mmụọ nsọ ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere gara aga ka o gosi ya ebere n'ime ọ ga-eme ya nwanne anyị na mama anyị bụkwa onye eji ọnwụ gbapụta onye akwụrụ ụgwọ ojii onye mere ka ya na nna dịkwa na mma na onye bụkwara n'ugwu aka nke ezigbo onye nche atụrụ ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ ga-ebi ebi na aṅụrị nke na-enweghị njedebe na mmekọ nke ndị nsọ niile. Nna kasị obiọma n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi mama anyị na nwanne anyị nwanyị Teresa Oye Marie. Anyị ji n'aka na site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile na-anwụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke iji gọzie nwa odibo gị na ndụ nke apụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụ ihe ịrịba ama nke anyị ji amata obi ọma gị na mmekọ nke ndị nsọ niile. Ya mere, were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị. Onye nwe anyị, kpọghere nwa odibo gị Teresa mkpaghe ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka dị ndụ n'ụwa ka anyị jiri ngosi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi rue mgbe anyị niile ga-eji zute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwe n'anyị. Amen. Teresa. Ịgọzi ili onye nwanyị Jesu Kristi nọrọ n'ime ili ndị niile ahụ ha dị n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Teresa Mmaghie nwee ike ịnọ n'ili a zuo ike na ndokwa. Mekwa ka o nwee ike iso ndị nsọ gị biri na ya ebighị ebi. Ugbu anyị na-adọnye arụ mama anyị n'ala ka ọ laghachi ebe o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke akpọrọkwa mama anyị. Kristi bụ onye mmụọ nke si n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee ihe nke ya bụsi ihe. N'ihi nke anyị na-etinye ahụ mama anyị n'aka Chineke ka ọ nọrọ ya n'udo nke emekwa ka o bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. A ga-adọnyezie n'ala kịta. Nna anyị bi n'eluigwe ka otu dịla aha ya ka ọchịchị gị bịa dịka isi n'ụlọ. Ụmụnna isi eluigwe ebe elu ọkụ ya ekene mara ejupụtara grasis ebe ọ dịrị gị ede ngozi n'etiti ụmụ nwaanyị niile ọ dịazị ngozi n'afọ Jesu kedu ọkpara otu dịrị nna na nwa na mmụọ nsọ onye uche ịnụ ụwa dịka esi eme ụlọ niile nke onye uche ịnụ ụwa dịka esi eme ụlọ niile ekele gị mara ejupụtara grasis ebe ọ dịrị gị onye ngozi n'etiti ụmụ nwaanyị niile ga-ezi n'afọ Jesu
ka anyị rịọ arịrịọ. Ka anyị rịọ ekpere maka nwanne anyị na mama anyị Teresa. Ka gị onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarọs hichaa anyị anya mmiri, anyị ayọọ gị Kristi. Ka gị onye kpọghachiri onye nwụrụ anwụ na ndụ nye nwanne anyị nwaanyị na mama anyị Teresa ndụ ebighị ebi, anyị ayọọ gị Kristi. Ka gị onye kwere onye ohi nke chegharịrị iru paradaịs nabata nwanne anyị nwaanyị Teresa na n'eze gị, anyị ayọọ gị Kristi. Eji mmiri baptizim wechaa nwanne anyị Teresa njọ ya, tekwa ya mmanụ nke nzọpụta ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị na n'eze n'igwe, anyị ayọọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ nọbara gị zụọ nwanne anyị bụ mama anyị Teresa mgbe ọ nọ n'ụwa anụnwa, nye ya nnukwu oche na oriri nke Kristi na n'eze gị, anyị ayọọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị na mama anyị Teresa, ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasie anyị obi, anyị ayọọ gị Kristi. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwanne anyị na mama anyị. Nke mbụ, nwaodibo gị nwere oke ya ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, nwaodibo gị mgbe ọ nọ n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị rọrọ nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike ebighị ebi onye nwe anyị. Amen. O Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa arịrịọ maka ọnwụ nke nwaodibo gị mama anyị Teresa Mmalie, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị gracia gị iji dị nkwadebe ka ọnwụ mberede na ọnwa akwere ya ghara ikwudo anyị. Ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị okwu, ka anyị nwee ike iso banye na aṅụrị ebighị ebi site na Kristi bụ onye anyị. Amen. Ka Maria nne nke Chukwu nne dịkasịrị obi ebere, onye nkasi obi ndị na-eru uru, ha ya n'aka nwa ya mkpụrụ obi nke nwaodibo gị Teresa Mmalie, onye nke hapụgoro ụwa nke a, ka o site na ekpere nke ya dịka nne nwee ike ịrụ ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya n'eluigwe, biri na ya ebighị ebi ebighị ebi. Ka mkpụrụ obi Madam Teresa Mgboye Mmalie n'ihi iwu Chukwu ife dị ọra mma na mkpụrụ obi ndị niile kwere ngara aga, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Sister Manuel, Sister Manuel. Chalo. Catechist. Direct only. Okay, sit down. Let's sit down. Yeah, the tenth child. The fourth. The fifth.
Ndi ochirezie ndi nwunye. Kambulobi Madam Teresa, Mboye, Maria, and Kambulobi Vinilla Colonel. I'm not touching any food as a page of Gosia. Money is doing so. We bazu and you can ever Father Daniel, Kenem, Madam Cha. You need a roll out for Kawe Solo, Molobian, the Malcolm Ozua. And you can yes, I know. Like a sister, Brupa, I went I actually take a bella in now. The Tambulum K and there's a reason of Palestine Christian. If I need Simala, a Kumo Zundoka, may be the Tata, Mechisis or dog, number the food was so that they were Simala. Jigani the Gozier, Machapadu, Mucha, now one, I won't say. You don't go in. Gozain gozo nyeginda osebo anje kila tafumage stara Krista avuna na. Kan pro bi Teresa ma ye kan pro bi le kwengalaga. I probably as you can understand. Yes, you can never be ordinary. I probably as you can understand. My family. Let's get
na-afọ egwu n'ọgbọ